ọ ihe kwu ka na-eme na anya ka ụnụ ofu ihe nwa okorobịa anụnwa alụrụ na vileji ka ụnụ ofu dịka gigantic hospital ọ nke a ka a na-akpọ the original akụluo ụnọ mgbigbo na ya ka ụnụ ofu ihe nwa okorobịa melụ onye jide ego bịa lụọ ụdịka ya na vileji gị lụọ ụdị ya na vileji gị n'ọya maka anyị chọrọ anyị Igbo ga-abụ ịbata na vileji adịka city ihe ọbụla ị chọrọ na vileji nweta ya ọ bụrụzi nke onye nọ na vileji ya ba ahụ ebuje bịa ime city ife a na-elu city ọbụla ya bụ onye anwụgo n'ụzọ ọ ya ka a chọrọ ịkpata ego bịa lụọ ụdịka ya na vileji gị ga emetụkwata ọnọtọ city akụluo ụlọ ka anyị na-ekwu okwu ya ọ nke a bụ the original ọ ya bụ the original akụluo ụlọ watch and the youngest car dealer worldwide. If you finish the work, you hang over here at Ultra Modern Hospital. Who they check out? Now hospital be this, so no be hotel. You make your own money, use and build. This man make money, carry and come village, come build. See the kind of hospital where person build for a village people. See and now. Tell me what thing go make God no go bless her. See and now, bro. See now. See space. No be hotel o, na hospital o. Hey God. See ya na. Some are best. Brother, this your grace. Now wetin person supposed start from? See wetin government no fit do for you, now wetin individual they do. See they feel everything na ultra modern. Chim. Some are best. About this visit where I come here today, I enjoy am. See the back. See ya. Show you see the back. See ya. God. See security house alone. Security house be like duplex. Be like your duplex. See front. I bet some my best to try, Joe. You try. So you now with they claim big man with the village, we travel go village this year, this December. Ask yourself, what you don't do for your village people, we go last forever.